ndị Igbo ị ga-egokwa ntị maka akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, ndị ji egbe amaghị ndị ha bụ akpọrọ ndị unknown gunmen n'asụsụ ndị iti awakpogo ogige ndị uwe ojii nke dị n'Okwele nọ n'ọnụ Imo Local Government n'Imo steeti ga-aga tirie ma gbaa ya bụ ogige ndị uwe ojii ọkụ. Mgbe ozi a ji na-erute anyị aka, emere ka anyị mata na ọ bụ n'abalị ka ndị a jiri wee gaa anya bụ ije na onweghị onye uwe ojii emerụrụ ahụ maọbụ onye ọnwụna nwetara mmerụ ahụ site na ya bụ akparamagwa ọjọọ ndị a. Nke itoolu, ndị Nigerian Security and Civil Defense Corps bụ ndị nke akpọrọ NSCDC n'aha ịchafụ ejidego otu nwoke aha ya bụ Aminu Bello maka ịdakpo Hasfat bụ nwa ya nwaanyị gbara afọ 30 nakwa ịkwasa ya bụ nwatakịrị nwaanyị iko n'ike. Nke a mere na Kebbi steeti. Nke asatọ, President Vladimir Putin na-achị mba Russia agwago ihe ọbụla dị ndụ na-eku ume bi na Kyiv bụ kapital mba Ukraine ka ha were ọsọ ọsọ kwapụ na ya bụ obodo maka na ihe ike ga-adakwasa anya bụ obodo mgbe na-adịghị anya. O kwuru na agha akara aka anaghị eri nwa ngwụrọ na ọbịa mere o ji wee na-ama ọkwa dị oke mkpa wee nyere ndị bi na ya bụ mba Ukraine. Nke asaa, Daniel Ayubama egbugo onwe ya maka 1.5 million naira nke o mere ka anyị mata na o dobere n'ọba ego bụ ego nke ọ si o ji agba chacha sports bet nke ọ si na ọ maghị ndị ji igwe kọmputa wee gapịkọrọ ya bụ ego na mba Kaduna steeti. Ọ bụ nke a mere nwatakịrị nwa ikorobịa aha ya bụ Daniel Ayubama jiri were aka ya gagbuo onwe ya maka ego nke ahụ ezunarị ya n'ụlọ ọba ego ya. Nke isii, Google nakwa ọtụtụ ndị ụlọọrụ dịgasị iche iche na mba ụwa amachigo iresi mba Russia ahịa maka etu ha siri wee wakpo mba Ukraine nke ụwa niile na-akọtọ otu mba Russia siri wee kpaa ajọ agwa dị otu a wee nyere mba Ukraine. Nke ise, ụmụ Igbo ngwa kilienu ihe onyonyo etu onye uwe ojii kwesịrị nọ n'ọrụ nchekwa na ndụ na akụnụba n'ime obodo anyị bụ Naijiria jiri wee ga budoro nne ya ukwu efere nri ebe ha abụọ gara mmemme n'Ịlọrị. Nke a mere ọtụtụ ndị mmadụ jiri wee malite ikwu okwu na ọha nta akụkọ sio na ọ bụ maka ibugharịrị ụmụnne nwaanyị efere nri na mmemme ka gọọmenti etiti ji ewere ụtụ isi wee na-egotere ndị uwe ojii egbe na mgbọ nakwazi akwa nke ha ji aga ọrụ. Nke anọ, na-ekwa na ihe onyonyo etu ọkụ ọgbụgba siri wee chụọ ndị ahụ na-esi mmanụ crude adịgboroja n'obodo Awara nke dị n'Imo steeti. Dịka anya bụ ihe siri wee mee, ọtụtụ ụlọ na akụnụba ndị mmadụ bụkwa nke rere pịapịa site na anya bụ ọkụ ọgbụgba n'ọdụ ebe a na-esi mmanụ crude nke adịgboroja n'obodo Awara dị n'ime Imo steeti. Nke atọ, ndị uwe ojii nọ na Lagos anwụchigo ụmụaka ụmụ nwaanyị mmadụ 4 ma natakwazie ha isi mmadụ nke egburu egbu ha bụ n'ime akpa akwụkwọ ha. Dịka anya bụ ozi siri anyị aka, ọ bụ onye ọkwọ ụgbọala nke akpọrọ taxi driver n'asụsụ ndị iti bụ ya bụ onye kwọ ụmụaka mere ka ha na eze mata na ọ malitere ịnụ isi ọdaṅa n'ime ụgbọala ya tupu o wee bụrụ ụmụaka abụghachi azụ n'ụlọ akwụkwọ ebe o si wee kwọta ha hafee ha n'aka ndị na-echekwa anya bụ ụlọ akwụkwọ tupu akpọ ndị uwe ojii maka ihe a chọtara n'ime akpa ụmụ akwụkwọ mmadụ 4 ndị a. Nke abụọ, Forum of Northern Elders for Unity nke akpọrọ FNEU n'aha ịchafụ ekwugo na ha ga-akwado onye ọbụla ga-apụta maka ọkwa onye isi ala anyị Naijiria nke ga-abụ onye Igbo. Ha kwuru si na onye dị otu a ka ha ga-agbanye aja n'ukwu maka na ọ na-eme akwụcha n'ọdụ igwu achọwa nnụnụ nwere ọnụ ogologo. Nke mbụ n'akụkọ iri gbaa n'elu n'ụbọchị nke taa, ndị Igbo ngwa kilienu ka ndị bụ ozu mmadụ siri wee si nkụta ụtaba wee baa ime ahịa. Dịka ihe onyonyo a na-egosi gị, ndị ahụ na-ebu ozu na-ebu ya agba egwu ebugo ozu tupu adọnye ozu onye nwụrụ anwụ n'ili siri wee hapụ ozu onye ha bụ nwa ikorobịa na nwa agbọghọbịa were na-agbalị awantilo n'okporo ụzọ ka ha bụ ozu a na-aga ịga n'ili. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu, ọkwa ebe a ka anyị ga-adọbiri n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Ndị Igbo chetakwa na duni gwuji eji ọdụ ehunata na gwa ụtọ ọdụ ji. Ọ ka bụrịsị iche oku n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ya gazie.